Agule, agule, ebe buloko sowa ngulu, agulu nanyi benyimba, ebe buloko sowa ngulu, agulu nanyi benyimba. Chunwa kelo wabiaba nona bala, chunwa bema biaba nunungozi, chunwa kelo wakelo dugu, chunwa bema banketo de konorea, machuuna nuchonwa bala. Amena ni bundo kana bala sodalo nodi wani neutan. Oyente na koloni sia uko sijieda. Owa maleko. Agosin na kedi wisi chuka mbanye negwe bila kele mbada duto makageni negwe waramonaka. Nema ndiba papa muniti egwe bili. Ndiba mama muniti nyabegu. Azia emo nyabu iru akudi iru egu nemo. Azu akudi azu egu. Akanle akudi negwe bili. Akaba akudi egu muye. Subscribe to Safety TV. Azo okwebu na melenketa ngolu no bamu. Manode maka melenketi kong alinu. Kong yona toka nyaka mari kwetebere biya kalea. Chigwa kecho mari konye buke ka nwoke isi ebinu no biye. Ivana baro chuyale. Kama na chuo ke wakelo wazulumbo. Udalo manobu chuka na bela na munda gurubu nginyagwa. Upakamoli Kora Nwaeze geze nwanora Iva no bane melubede chenya kubine melabane mo Ibako wabade gunya babu unisi obodo Ibanugo ebu chamanu obi nwanne ndo no Ibako wabade gu oke mili anyale osisi Wabade gu kenechi ezego ndi beje izumezi ajati Chimeze ajati mbosi ndobu nenu wetelemu chimeze ajati nwanne mu huloto avyogo ka nwoke na zunoto ocha arutori isi na 1749 eze ma ibora azu avyogo nyaka nwoke eji kolom na kondobu nene na ekoro ka baba kuri yegwa anya mezi ajati Chimezi ababa moko ijo ne chadolo no bogu gotogo separate butelmozi akudi akuna tolo ntieniwe ozo mundo ogwa modere ulu Edeche Excellency bu Secretary General ndobi nwandiru nato Edeche nwanneyo anyị keneligi Edeche nwanneyo na muna siva menegi mi vembe kuna kudi onye gwu ebili nwanneyo Edeche Excellency bi anomunyai Sylvester Wamaneke, Sylvester Wazalo Okleka foreign Sylvester Wakona, Bakitali, Ivana Bawan Diokada, Unvani Yang Ameche Pointy, Ameche de Chekana, Bob and Ameche Pontiagi, Malano Bagolu Iniva, Inemi Ponte Bunaka, Moduguniza, Meche Pointy, Wedechi, Anunazu Aburu, Nalodenja. Denda boy want you know omwekwe bilo kele mbada ezo wumu iwuna wondalo onwego ocha gutumbu agwala me Peter to manwokwa atari lo nwilo chokwa na agwa no de ko tari aro pitilo nwa bilo bi chelembo Peter to manwilo chara ajonjo Peter bian egwelu ombemi ji agwegwe bili pitilo chi mmakole mbara na barakeko duto maka ndobi nwanne jigire idi aze Ndibo nene mechi mitini wansi mobi alewe egu njegu na abewe neba ebiale. Ameke mongu debo mwempi. Okwange mali. Iki na watonu ude ne ime egu mwa ude. Odala kediveni ude jibulu mwempi di. Kanyika niru. Okwevo na melenke tangolu nobamu. Ekwe mende na chobodo Aguleri. Nene eva papa mogwale mobuna Aguleri otu na bana achikono nyabu enugo tugu mbuda ndeti aka alien rove tiele oy mbuda ndoko togu ndenugo teti aka alien rove tiele nyaka egwe meji bidon church chinwe gbogo nde ba yin senugo to chiabe ka mbuda ndo chiabe ai wotegwo eze mbegwe meyi ko aka miliji bula anya Aguleri boso mili
mmiri bụla Aguleri ne Aguleri otu ọ bụrụ ndị anama ụbọchị mmiri anama ọ nata bi n'otu ọcha Aguleri nyevu na onyebe nli nyebe fomu nyevu na anwụ chịlụta mmiri ọchawa ma chịla akwa acha ma nyebe ego igwe anam olili ya ameke mmiri atapụgo onye ọbụla anawazi ya bụ ihe gbamụ ma otu o si etu anam ụkpọ ichoko gị ndị baji nwa bụ ọsọ mmiri ịbaji gbacha ọsọ mmiri na nata bi n'otu ọcha Aguleri nyevu na onyebe nli nyebe fomu nyevu na anwụ chịlụta mmiri ọchawa ma nyebe ego igwe ịbaji lili ya oyimu mmiri atabugo onye ọbụla anababi ya nwa be nne chụma nwa gudu ava enugu otolo imigwe gbogbo imikpakọ ilo kana ntacha imigwe gbogbo nọmba 1 of Agulu arika beze nwanne bụ odonji nwa eze nwa medibi ilu n'ime aja agụ nwa eze ebe ozigbo ndụ nọmba 1 of Agulu nwa eze ozigbo na ava enugu otolo ma nli iji ebe ka eze Agulu ji etibe nleta na nli emechi nya ka atụ ji egwu ogwu ozi na ya dị mụtara ọzọ nya ka onye mosu ji igbo nwa n'ike ọ bụrụ ndị mkpu na ndo eze ebilo igwe ndị abụlọdụ ngwọnnabuchi ngwọnnala ugwu oji n'ime ọka ya ebili ngwo mgbulugbulu n'ọka igwe abụlọdụ mmadụ nwe obodo ọkwa ịbọọlụ mmiri atabugo enugu otu nwa amachi mmiri akpamụ si na mmadụ eji egbu azụ na mmiri n'ihi eji egbalọda n'ihi agbọda 1000 mgbe eji egbu azụ mema na enwe ozi nri na n'obi igbo azụ ule azụ igole penta inwe nye mmụ aka nri ọkwekwawo eze onye ka emeketaziri ma onye wuketa ibi ewu yelele maja onye ka nọkọtara bekata ebe nwe ebelebe ebekata ebe ka eji ibelebe nye ka mmime ji metụ aka mpa nwe ajụọ mgbe sekere onye bụ nya na ebe ikwu onye m mbe na enugo otu ji machi mmiri nwee nye ọtọ nne eti egwu na mana datara ozi ego na ego ekpili duto na agụ bịala karịa ndị mmadụ ba bicha n'ebe ha nọ nwa sị na ọdịmma jewesa adada nwa isi na igbu ojii adịniwe ọnwụwele mkpọ oyi ikele mmiri bụ hotel ga disi gwata m adịniwe ka ilesi m mkpọ oyi ikele ọsị na ọba bega na mbụ na owu ego nọ nya aka na-ele mkpọ oyi ikele ya adịniwe ka ilesi m ya n'aka na mmejiri ego na akpa no mgbe azụ lazụ ka nwogo mkpọ ikele adịniwe kwete adịniwe nwenyesie m mkpọ ikele mgbe kpọrọ mkpọ ọgwụcha mkpọ ozi ka nje n'ime mmiri ka nje gbebazie azụ mgbe azụ lazụ ka ngolobe nta nwere nye m aka nri eze m mana onye kwuru asọ nsọ na Akudi Nwaeze nwe ibe enu na onye kwuru asọ nsọ nọ n'ebe anyị nọ onye m ọnyịnya ka njebezili egwe menwe abịa be m si na mbụ ya agbagododa nwee jere birozie mgbu azụ magwa egwu eme ka m lazụ ugwu azụ mgbu azụ lazụ ka nje ahụ ụgwọ ọda egwu emejụlụ igwe bụrụ ọbụla na nwanwa bịa onye n'ugwu otu papọdọji mmadụ nga nwanwa bịa onye n'ugwu otu ị na-aka mgbu azụ lazụ ka m hụ ụgwọ ọda gabọdụ nwa sị na ọ dị mma n'obe eziokwu bụ na mmejiri ego ma mgbe ihe enye ọtọ n'oke chụnwụcha ọba ka ga-eje ebe ihe nkwete je na be nna Tony nwoke chụnwụcha bụ onye n'ugwu ị na m chọrọ ka mgbu azụ na mmiri gboo mgbu azụ nlazụ ka nwa ahụ oge ọda papa Tony si na ọ dị mma na nya ekwetego m ma ibe mụ ya eme bụ n'owudevi ike eje bie papa igwe mmemme na m kwudehi nwa sị na ọ dị m udevi nwe uboko ị na-aka mgbu azụ lazụ ka m hụ oge ọda udevi nwe ekwete m nwa sị na nwere ebe mụ ya eme na udegwu ikele nwanwụ ma nọ nyere ikwuru okwu mkpoko udegwu ikele nwanwụ ma dibịa owu na-agwa kpara ọra n'ebe a nọ nwa sị na ọ dị mma jebe sude egwenwe ikele nwanwụ mmanye n'ugwu udegwu ikele nwanwụ ma ka mgbu azụ ka nla azụ ka nwa ahụ oge ọda udegwu nwa sị na ọ dị mma sị na nwere ebe mụ ya eme na anyị abụrụla ebe anyị nwa Chiọgọ na Aguleri ebe anyị nwa Chiọgọ ka m bịara bi ya nwa gọwasị ebe anyị ka mgbu azụ lazụ ka m hụ oge ọda o melara ka mgbuo n'azụ n'ihi ebe anyị nwa Chiọgọ melara n'ime Enugu otu ka mgbu azụ lazụ ka m hụ oge ọda ebe anyị nwa sị m na ọ dị mma na egweta m ma ọ nwere onye eje bịa na mgbago na eje bịa bụ ọbịacha na agụ ka eje bi ihe ọbịacha na agụ onye nwe ụzọ nwe mmanwụ nwa sị na ọ dị mma na ọbịacha m ndị ikwu nne m alụbọbeghị chọọ ọbịacha nwa n'alaka kwuri onye nwe egwu si ka ọ dị izu na mbọ nwane chi ka Nwaeze eje akwụsị oge ọda mgbe kpolu mkpo oje n'ime mmiri pụta mbede aṅa si ikpogote ihe egbute evi na-ese ụlọ owevi nye nwanya nwa bịara m iji dị ihe ọbịa ụlọ owevi nye nna mụtara m ihe ọbịa ụlọ owevi nwee nyekwa ọgọ ọkara m nwa ihe ọbịa
ọma hata evi na mbọ nle ya nwegolo penta ọnya ka emegatara njekọtazi ọkụ bukata azụ na mmiri ọbụla mma kwọwa ka ike ma mbọsị mma ahụ ụgọ ọda abọrọ ka nwa na-echi o mgbe nye ọtọ onye nwoke ayọla onye na-agwọzikwa dị ọgwụ onye isi m ya na-agwụsị nsi ike onye ike imeli ma oruru ka mbubezi azụ orie nne na mma kwọkwa n'aka ike n'ebe anyị jele onye nwasị m nọ dị mma na ibe mụ ya eme bụ mụ ya egote ite ngote ite ka ngota mmanụ aṅụ ka ngota obi agwa ọcha na obi agwa mme na obi agwa edo na ọkala nji na ọnya ka m egotere ya egotekwa ọkụ bụ ụdị ebe n'ọcha ka ngote ndụ pijin ka mụ nwee tele ya ka mkpọta mmịa nwaanyị na anọ ka mụ tegwa bụ ego na be gị ise enwere m nje ọkụ ibe nna onye ilolu m nchechi ya kpọta oyi ime ichie mara enwere m nje ọkụ nwa sị na ọ dị mma na aza n'ibe nnọọ kpelu mkpo olu n'ime mmiri wee chee mkpo ikele mụ pụta ka echi na egwe mbe ya bịa ọgọdọ abịa m ozi mbute so mbewu n'ovu nli azụ eze ọghọmọkwa ive ọ na ọkwa enwere isi nabagote ndị ekwe menwe eju ibe m ma rụva na ahụ mụ ma agụ egbuli icha marụ na ibe nzi ibi egwu nwetụrụ na-ewetala aka ọnya ka m bata nwa agwa egwu eme unu nwere nli azụ ka m nwere mbe tie n'ebe egwu eme jụrụ simuche gọda ka mụ gwodo gọda n'ọnya ka mma kwụ n'ibe anyị na-enwe n'eto n'ogwu iwe onwe ewu m nwa sị ka ngwede egwu emebanye ebe m ezigbo uche m nwa akpala malụ mmadụ n'obodo m ọsọ n'obo ya na-akarịsịrị obodo nkwetezie ngedozie ntị mmele marara nwa ezi ọba na-egwe me na-akọ ọkụkọ ọ bụrụ gọda ịmanala ogbu na-eto ndụ nwa n'oche na-egwe me na-akọ ọkụkọ ọ bụrụ gọda eze na-eli iyo na-enwe nwụle ebe akpalọba nwa eji m ọfọ dọji fada nwa eji ọfọ va na-egwe me na-akọ ọkụkọ ụgọ ọda ndị ịbaji nwe nnezi anya ghọta na ndị agụleri otu na abịa ebido kpọtụ ndị ịbaji nwe apịa ebe esevezi agụleri otu n'ogbu ubi vabial na ibe na-akpọ ndị ọkpa eze su ọkpa eze nwe obele ọkụ ajemechie sucha ọkpa eze ebe anya ọkụ agụleri otu yutu nwa kpachaziela ọnwa si na ọdịgo mma ka ijebe nche na-arị ime ọkpa eze anyị nwetara ọkpa eze ebe anyị na-eche nchezi egwu emenwere mbeleba nwa alịa n'obodo si ndị nna ọkpa eze pụtava obodo n'ịbaji na-abịa iyo na ndị nọ okpeze bụ ndị ori anyị nwekwatazie ọnya ka ji na-ata n'ime agụleri otu anasị ahịa ahụ ịbaji nwee kpọrọ ebe chụ ndị mmadụ ịchụrụ onwe ya n'ime mmiri ahịa ebidogo ọnya ka eji gbabazie ebe vakpụrụ ọnya aka kpụrụ ya na ndụ ịbaji kpụrụ mmadụ na mba anyị n'ime ndụ kpọchalụ na ọba ama ọkpụla be enyi na ogidi mmadụ ahụzi anya anyị na-agụ ebe mgbe a na-ebido anya mgbe ndo kọmuniti kpalụ kpasịalụ si na aba dọrọ n'ahịa ovu nwa si enugwu otu ụjọ anọ nyaba ya ka aba lachala ọsọ ezagụrụ otu nwa kpalụ kpasịalụ si na aba dọrọkwu n'ahịa na mbọ seva na ana mụ na-eme mmeka ya onwe na enugwu otu na-eli olili obula eziokwu eze nwa onye kene keke n'ụwa petro yut ọ bụrụ ndị mkpụ na ndo mgbakọrọ nwa ma ọgwụgwọ na nwa be nne nwa nwa ugo na-ezo obe ejo na-ekwalọ ụbake mmiri iji na-agwa pasọ ndị wegwebele onye amụma nwanne obi edobe onye amụma vancha nwa akpalụ ụwa ọgwụ nwa akpalụ kpasala oseba dịgo onye ọtọ ka vasụ ekwe na-egwu eme ndị mkpụ na ndo ego mgbe ndị onye ọtọ ka vasụ egwu eme ndị enugwu otu n'ulu amara onye isi ogwe mị amara onye ibezu n'omi amara onye nnugwu mgbe olu amara onye ezi agụlụ n'ọbụ onye na-asụ igbo ka ịbaji na-asọ na nsọ ma nwekwatazie ndị egwu emenwe nye ọtọ gana ihe ri jegobe okpu adịna na ama ọnụ ugbu onye jere ọyị mara ọhị ude jinji eje keneke lanjelina dị isi aka na mụkena lanjelina angelina nwoke mụ angelina nwa ejiko onye igili angelina nwa na nwoke azụ ọ bụrụ nwa nwoke chu nwa kele ụwa wee butela ya angelina ọ bụla eze nwanyị maka angelina ka m ji gwa mmara Anambra gwagwo ndị Aguleri si nwaanyị ha sazikwa na eze nwaanyị ya menweela angelina ada isi ekonye mmanya angelina abịa si n'ọbụlụ ka ebe aka enu anyị nwee ebe aka enu lucia na ọkpọ kana n'ọkpọ ọka na aka anyị na-abatazi vetechebe bụla ka esuchi ya ọkụ na ya na-ekwuli ịbaji ụdị nji egwuregwu nweta ọka aka ma ịbaji atụ ndị mmadụ echọrọ gwa n'ime mmiri ejike dara ike na mmụọ
anyị agụyawo ngwa na-eneze agwa na-asị arịa ahụ andịrị na agwa sị n'ọbọrọ ka ebe aka enu anyị nwa aka enu galide ije anyị mere ka anyị lụọ n'ogbu ọka na ya nekwere ịbaji nwa atụ ndị mmadụ chụrụ ya n'ime mmiri ejide nwanne ilo nwanne ewi ọkpụrụ na ndụ anyị na-agụ ebe Aguleri otu nwa agbachala osi na dị mma si datị na ya achọkalịla Obinna nwa njọ si ka achọ ka njọ ndị ọrụ ụba si ka achọ ka Obinna njọ adamụ njọ onye Aguleri otu na mgbago si ka achala aji magwu ọchọ negativ ala aji magwu na toni atọ si na baba na-atọ setala ọgwụ si na ya akpaba okwu baba na-achị ya taza wee jerutezi Obinna nwa njọ nwee kele mbe n'ọchịle batalion chile bịa n'ụlọ batalion nwoke mekpobi ụlọ bụ igwe bụ nye kaja anụ ahịa osisi agbalaka gbo mmadụ na-ahụrụ gị mmadụ igbo mmadụ ọhụụ gị agbamụ nne m demme Akudi nwe ibe ahụ agba gị enugwanye gị na ana ichi ụkọ dị n'aka n'iru ọrụ ụta anyị na-ekilizi nkili nwa m Obinna nje adamụ nwale bịazịa àwọn akpachazọrọ ọsị n'ọdị mma na anyị ga-aja achọ maka ihe tinye ọkụ anyị nwee aka enu achọ mpụrụ ibuluzo anyị nwee aka enu galidi ije lute n'ogbu ọka anyị mere ka anyị lụọ n'ogbu ọka na anyị nwee nnekwụlọ ọgwụ Aguleri otu ine gbachapụrụ eke ma jele na-anọ n'azụ Akudi nwa ibezu nwe enyi ọtọ nwee tutu ma mama m kele m na ọ bụ nne m mụrụ m amụ nna m mụrụ ma nne m gbara osi ele m nwee tutu m nyụsịta nya bụ ọgwụ nwa mmiri dị aka na abam nweta nzu ọja na ugwu tụsị nya bụ ọgwụ nzu nwa wele ọgwụ onye ọbụla agabazie n'iru anyị wee luo n'ọgbọ ka anaga onye ọgwụ nwa pụta ọkpụrụkpụ ọgwụ ndị olu gbanarịrị ọzi Akudi nwanne ya neke na ọgwụ si anya sakali onye mụnye ndachi ya ka ọ bụ na ọgwụ na-eku ume a na-agọ inwegwo n'ọgwụ tie nya bụ ọgwụ n'ihe mgbe ilu obodo kacha na aka malịwa ọgwụ na-eli ka nye nri anagọkweta tụlụrụ anaga onye ọgwụ na-eneze anọnya ka a gaghazili galidi ije nwelu atachezi aka enuzi anyị lụrụ otu achọ nwa gwụ ka anyị agbagotenu ezi ahụ emu ịgbajekwuru ka anyị bata bi obi na reliz nwa bele mbọ anyị nwa batazi abụ ọfụma sụchazọ ya ebe niile n'ọkụ ndị na-enu na-agba ebe n'enu na-enu ebe ha nọ a na-akụbi igwe nke anyị n'ebe anyị gwụ na fidi achọ nwa nya ka anyị na ọgbalide mbọ pekatazi igwe eze ebilazi n'ụtụtụ nwa gbalịda ebe ọkụ otu gbalịda egbe ọkụ tere kwulide igwe ọkụ ọfọ kwulide ogwe ọkụ 5 gbakọrọ 5:30 na changa si ejinete gwo mmemme si abịa ya nwetụrụ na-ewetala aka na ọ dị ka mmadụ na-esi Ọnịcha jebe bi n'isi ahịa maọbụ ọkpaka ya eji ya ọkụ ịbụ ọlụ anyị wee lụsie na nya bụ ahịa gbalịda ebe changa si ejinete mma anyị nwa na-atabazi ya na-ata na arị mụ na ọba anyị gbamụ anyị wee na ya ọbụna ije nwere anyị isi Aguleri otu nwa kpalụ kpachala osi na ọbụlụ ka ịla ya elu ka anyị rutu ndị ịgbaji na ba ma ọ na anyị kalịba akalị na-ekele mmadụ ekalichie ọgwa mali anwụela ya nwa agụ ezi agụlụ otu gwa ndị ezi agụlụ ọ bụ na achọtụtụ evoto mmechiko vove na ogbu ọka gwa ndị mkpu na ndo chụtụtụ voto mmechiko anyị n'ugwu ụkọ gwaza ndị Enugwu si Enugwu otu na aja ikpọwụta owere Enugwu usoro ndị ijelu ụgwụ ụkọ owere Enugwu usoro ndị ijelu na ogbu ọka owere Enugwu chala anyị na ọgba n'ịkọnọkọkọba dị esra onye ma Aguleri otu meli ya mba na-akpalụ onye asịrị nwa lekpọ ndị achọ nwa senezi agụlụ ya bịala ya echi achọ nwa nwakpọ ndị ezi agụlụ gwa ezi agụlụ otu na ọbụna achọzụta eweta mmechi ka ove n'ime ezi agụlụ akpara achọ nwa na ekwentị gwazi ndị achọ nwa na ọbụna achọzụta eweta mmechi badị n'otu ọsọ nwa mmechi ụtụtụ nwulie ya gbamụ ma ezi agụlụ na-arụ ugbo ọkụ ezi agụlụ ekwere ọkachi were ma ezi agụlụ enwela achọ nwa kwechiri na akụsizi ndị mkpu na ndo vekwere ọkachi iwe mama mkpu na ndị nwelu ụkọ elu nwanne osita nwogbuko buga Stanley nna ele nwe egwu ọnwụ nwaoji apọsị na nwaoji nwe dechie ọmaja yola na nwa ya na-azi ezi azụ onye ji ebuzo jelu n'olu Obinna ịgbada na Obinna obili iwesi ndị ibunu meli n'ezi ọ na-eri m n'anya jita boy nwa bayasa jita boy nwa Abakaliki jita boy jita oye m nwa m Obinna nje adam unu lone marụ mgbe ibe m ibunu meli n'ezi ụkwụ ụkọ na-eri m n'anya ndị Aguleri otu na mgbago mkpu na ndo anyị na-ekili nkili buga Stanley mmadụ agba n'ebe ka enwere aka jide ndị olu ka kpọta ndị mmadụ n'aka rie nne na mgbe Chineke na-anọ na-abịa n'iru anyị kwetachezie mmadụ n'iwe aka onye nwetara mmadụ n'iwe aka nwe nwetara
ne maliweze chu okosi boranchi vekrozi ka valute chenso adive jodobu iyonugbe adive nwa tụrụ nya bebe banya obulukpo ndị olu nwa to bocha mechi ne wala ọsọ anyị wee kpọkọchali mechi ni Aguleri kpọchali ya oye mabanga koji mezi studio man ogwane nge kana dojo huni studio man ori erante kana kolo ka kibe nwa bo egbo ne yeji bipo o mmonya Aguleri otu oye mo anapt local government bialibunu no ne chado okwe molu ngwa neneze anonya ka meketezili mmetu ebeji igwu nyaka mi meji metu aka pa kampa nwa jomese ke doye bo nyana ebe nwuola ọkụ ebe elenwulu apiri gwo bụ ni ji atụ ụwa n'ezi n'ọtụrụ ndị ọdaka atụrụ ndị ọdaka nwakpọ ndị achọwa na ekwentị si ndị achọwa na ya bele bebe achọwa nwa agwa ndị ọdaka na kịta nwa bụ ọchọ ka ọ na-agbaji n'ime ebe na ya bịawutekwulu ebe anyị wegbuo mmadụ igwe etu isi ebutecha anụ na-atazi ebe anyị na-ego ebe anyị anasị abịa agwa egwu emebute ngwa ya ka ịgbagolo ebe anyị egwu emeju si na ịbajina ma bịa nwoke ịda ya ni mgbe na-ekwu nya bụ ogwu ka Obinna nje adamosi mmadụ emezina mkpọtụ ugbo nwa bụla oge ndị Fulani ekechazi ije ya na ịbaji awụba atọ kpama ụchụ ndị mmadụ ehoro ya n'ime mmiri onye ọbụla arụ ya n'ọsọ gbalịda ọsọ vasuludo ọkụ si ebe jọwa akụ na obi ọkụ buke Stanley suche bi ọkụ suludo ọkụ suluche buchenu mana ga ebe ije gada nya bi ije lucha besele kpamkpam ọgwe malewa na besele ka eluzuliwe anakpụlọla ndị igwe pụntị enyi ọtọ nwee ezele fonu ma kpọ ndị amịara ntị na agwa ntị si ndị amị ebe aka ntị ka ba nụ ebe ndị olu n'opo ntị ka na abịa ebe anị ma ha ma ịgba nkịtị ndị olu esuli ebe anyị ọkụ ma nwere ka amị ya gara ije ndị amị nwee nye ọtọ buli moto okpoli igwe were ime moto gwe sadini wuluo nweta ndị baji n'ezi ụzọ velisa velvesi grupu veteroli ọnụ nweta sekọn grupu veterokoli ọnụ veletọdụ grupu veterokoli ọnụ garịdị ije gava etelebe jowa konobi gava etelebe jowa konobi mma lucia na ọkpalị ya gbanye ebe enu si baji na abebe ụjọ wee jide ndị azụ makpọ ndị noriru n'ekwentị si ha na-ata na ya si azụ abịa bebe ịbaji nwe nwere ọsọ anawazi ebebe ma o were kowu na ka eji ịkpa ya la ndị amị nwanata ebe na asatọ na wanja afielu na akpa mbọ bụ abịa ebe ndị be anyị ezi ọghọm ọ bụrụ ka ekwugbuo mma Aguleri gochere nya bịa n'aka n'aka onye ọbụla nwechere ya na aligotezi aligote ọnya ka emeketezili ọbụna udu mmiri ada ọgba mkpam na chi eji m iteche mma mana mmiri kpuchara na avọ n'ike n'ike ana emezi onye Aguleri otu ọsị ka nya gbute azụ n'aka enu ajụ okpe ịbaji nwụrụ mmadụ enwere ji egwu ose egwu emenwere mbeleba nwa alịa n'obodo si seves n'aka enu onye gbe azụ ugbo ebe a na-ajụ okpe si duto maka gị na ọbụna achọ ka ọcha agba ọtọ maka mara ka avọ na olu ya eji menyabụ ihe anyị kweta Aguleri otu nwere nnacha anya si na ọ dị ọma anazọ gị na-ejo ndị be papa ihe na-eme odogwu dọla ọnwa chụmụ Chikelo onge ka na-ajụ ajụjụ ibe anị Chikelo m ibe ndị ajụ gị bụ na ọ bụ n'isi anụ ka na-acha anya anụ Chikelo emu mbịa na na-enewara ya gene ọ na-ochite obi ọ na-ochie ụlọ nwe dozi na nwanna agọ ara ajọ njọ ejimike nwa m ka isi alọ akwa agwụlụ ọ dị mma agbazi alụ si na ọ dịgo mma ndị baji nwa agbara na azọ gị na-eji otu ya n'ime mmiri Aguleri wee bụrụ ụzọ na ọzọ gị na-ezo wee bugala oye na abọ na nkwọ na-eke nwanne ya ịhụnamaga onye ọ bụ ya bụ gọvanọ ọ bụrụ onye Anambra Willie Obianọ agbakwuwo dịka onye Aguleri Willie Obianọ bụ onye si lọrọ onye ọra na nliche Willie Obianọ bụ onye si lọrọ re na-ekere nlichi eliche mụrụ asịla bụ onye lichi ya gbamụ onye si lọrọ bụ gọvanọ Anambra steeti si lọrọ niile ọ na-ekwuru nliche ọrụ wuli na ala Anambra bụ ilizi n'ọnụ ma nga bụrụ na anyị nwere ọkpa gị zọkọrọ ya onye kpuli isi ji ọkpa azụ nyabihe onye ngwa ụlọ na-ebi bịa na abụkwụ n'anya ya ọwụmụ ene nwere chosika echele ya di
agwala egwili obianọ agbakwo dị ike na baji na-akpa ya ka n'ụbọchị tanyị gọvanọ Aguleri nwa kpọ gọvanọ Ibaji na ekwentị si ajidegwana mmara ya aka gọvanọ Ibaji gwara gọvanọ Anambra na ọ bụrụ mmara ya ndị ori na-abịa ebe anwasị n'ọdịọ mma ime ọ gwara bụ si nye ezebe na ndị Aguleri otu si nye ezebe ọsọ ọnwa na-atọ gọvanọ na nwata igwe ọbara gịrị gwara atịda jide mmara ya aka ma atịda eji butere zibe ọgala gị dị igwe ndigo ala ofe ọgwala atịda jide mmara ọga aka ma atịda eji butere zigwa n'ibe ma ọ gara aga nweta ndị Aguleri otu ụwa sie ike ọgọzi na-ezotu nna meka ikposizi enwezi mgba ma ugbo ntacha ọgọzi nna agadi na aka alụsa papa ka idebele gị igbe ose enwezi mgba ma ugbo ntacha ọkwụ mụ ebe olu na-atụ na nje mabata zụ nwa nke na-akacha mma eze ahụ mara ajọ njọ eche ya ligwe nni ebe olu na-atụ na njọ Aguleri nwa asụnọdụ mma na ya abaghị m ọbịa gbamụ anyị nwekpele igwe nwa abaghị m ọbịa gara ije nwelo n'ezi obodo na kampụ ga dị nwata ka nya ka ejeli chọta ife ọbịa na mbọ na-achị ya ta azụ jakpụ nkwa aka chọta ife ọbịa nwa na-achị ya tazi azụ gbamụ magabazi achọ nwa lọtọ nwa gbutu anụ na-atọ n'ovu mgbu sizi ya faya ma evetemezi aka inu anyị na-eveta aka inu onye ọbụla na-eveta aka inu ndị Ibaji na-abịa n'ike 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 ive ne Baji icho n'ọbụ ọsọ ka a na-agbalịwa ma nwa mara tịtara ibe igwe egwu nwa bụrụ nnewutela igbo n'ịtara ikpo obi ije dị nnewuta n'ịtara anyị na-eti onye ajọzi na-etigbu echi ya wetale ịtala Aguleri na-egbu echi ya wetale ọ na-egbu echi ya na-egwere ogwu ọ bụ na chikizụ na mmadụ na-ekoro mgbe oge ịbata Aguleri egbu oge kpamụ ị naanị nsọ ndị Aguleri bụ mmadụ ebu n'ebe eje agba anyị eze ọghọm ịgbawa na ndị Aguleri kpọmụ duto maka gịnị ọgwụ eji ọfọ ka anyị na-Ibaji na-ene ebe na ibu ụzọ kpetele Ibaji ekpele bụrụ ụzọ onye kpuo weli gbamụ wa na-ata azụ fada tansi bụ onye Aguleri ibe anyị bụrụ ibe ezo n'ụba anyị one of center of Africa nke anyị nwere ọgwa Aguleri nwe ya ọ bụrụ fada tansi onye ama na bịrị ọgọ n'obodo nne ya a na-ege ebulu ozu n'ike n'isi ọ dịghị ya ma ọ mata dị girigiri na nna ụdalọ ọmụmụ ka na-abịa kpụlụkụta ụnụ n'ụwa nwee ruo ma arụ ni anyị na-ekele nkili ebe nwere tansị ka anyị na-enwezi ọịlị ma mmanụ anyị ka na mara njọta ndị anyị mmanụ bụ mmanụ mmụ Anambra na ọ bụrụ ọgwane mmanụ ndị Aguleri kata ma nọ na Aguleri ka ọ dị ọbụna eche nje ngwa na-eneze anọ nya ka ji enye isi ọtọ gaba etecha keno gwụzọrọ ọtọ n'ogbu ọka nne ma eweta keno lanya ọpụ Ibaji nwa agwa n'ime mmiri na-abachava na ụtọ akụ anyị nwee mmepele ọkụ fesi grupu anara ana sekọnd grupu anara ana tọrụ grupu kelebe obune keda n'ime mmiri ọbọrụ wel na keno eze ụmụnya ka ji igbe akpụ n'ogbu ọka ive Aguleri melia anyị nwebenyezi akpụ n'ogbu ọka anasị abịa ahụ ndị Ibaji wee nye ọtọ wabịa na bejo nwa Akonobi lobejo nwa Akonobi onye Aguleri banye na mgbago mgbu na ndụ sụcha ebe ogologo bejo nwa Akonobi ọkụ gbamụ mgbe anyị ji nwa nụzi anya bụ ọsọ ka iji gbalịda ọsọ nwe nweta Ibaji n'ebe ha nọ anụmụdụ isese nwoke ochie dechi ọrụ mmadụ nseke tụrụda na-aga onye ọgwụ akụ fesa dara obodo ọgbanwe ike dị mma aba eze ka nkwuo ndị m hụrụ agwara m agwa kewala akụ na moke ndidi agwa agwa bụ agwa onye Aguleri agwa ọrụ ime nwunye na-adịna mma agwa kezi maka etiokwu ili okwe ya etiokwu ili okwe nwunye na-adịna mma etowe ka anyị kere ndị olu na ọgwụ bụ anyị n'ikpo anyị bụ ndị olu na ọgwụ zolu mbọ enekili nkili ngwa na-eneze ya maka kpokwo dị ike anaghị ebe mmadụ dekekirike ọ nwere obele nwa zụtara bụrụ nwa nwoke eze ịmaga ndị ọbụ ọbụna vebugo Obinna Nwanjọ ma osimike ji gbegbu Obinna Nwanjọ ọwara ndị sasị mụ mmadụ lụrụ ọlụ ni onye gburu Obinna ama survive oduto maka gịnị na Obinna na-anụ anya ndị Aguleri otu n'ike n'ike ọ na-emela ọra ngwa na-eneze ka ike na-elebe agwụ agwụ wajezu ọkwa nke ka na kpelebe agwụ agwụ odogwu ndị Aguleri ngwa na-eneze anọ nya ka nọkọtaziri n'ebe nwa dị egwu nya bụ egwu ekpili
oya mo abra mo kena go kuno wa kara go tana mekara ka membo agaro de magazis ekara mo ka lego sisi no nene kan nene do mawo kana lego ten ara jonjo ina bia na mo na mda go ya gwa na bogo no na to na njo. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.